Abi a aba, afi ame afam, afi a afa, adi a ada. Ndị be anyị nnọọ etemela na anyị bido na akpụ okwu ka anyị si kpọ na izuụka ebe anyị nọ n'ime bụ ịkpụ okwu na ọnụ Igbo ka YouTube nke ga-adị anyị akpọ n'okwu n'ime mana nke nikwa achọ ịkpọsịkwa okwu ụfọdụ ọzọ ka ọ wee bụ na nri anyị kpọchie na anyị kpụ ha nke ezu anyị kwuo okwu na ezi ụnụ ma ka anyị si kpọọ okwu nke ga anyị kpọ anyị wee ọnụ anyị wee mkpụrụ ebisi ya bụ abịchị nke anyị mụ na izu gara anyị wee kpọọ okwu dị iche iche ya ka anyị chọkwa ịkọntinu taa ka anyị ụzọ nwee nke izu anyị wee ekwu okwu bọọlụ ịwa mma ka anyị jee na bọọlụ anyị ka anyị fụ besi eke ebido nke taa ka anyị jee dịka ka anyị si kwuo nkịta bene bụ bọọdụ anyị ka anyị fụ be anyị si kpọmanya okwu nke fọdụ si taa na chipu kpee bụ ife anyị chi wee kpọọ okwu anyị akpọpụ ha n'ime akpọma kpọma okwu kpọma kpọdo bụ ife anyị nwere n'ime kpe nke kwee kwado m kwudo nke ọzọ bụ kwedo ya bụ ife akpọ asụkwa n'ime kwee ime lee anyị afọlụma lahụ lalị lama ya bụ ife ndị akpọ ha n'ime lee nke mi afụ mụ ma njọ mụ na yo manya bụ ife ndị akpọ ha na mee ndị ọzọkwa bụ ene akpọ ha nọ nso nọdụ nna nne nneka bụ ife ndị akpọ ha na mee denye afọ ṅara ife akpọ ha be denye nyado nyama nyachi nyụma ife ka akpọ ha na ime nye den nwe afụ nwandu nwaka nwaamaka nwabụndụ aba ndị ka anyị kpọ ha n'ime nwe bụ NW anyị kpọ ha n'ime bụ ndị ahụ den nke ọzọ bụ o afọ okeleke oyibo okeke okeafọ odogwu osimiri ya bụ ife ndị akpọ ha n'ime o den nke ọzọ ọka ọfịa ọdụ ọha ọpịa ya bụ ife anyị kpọ ha n'ime nke pe afụ papa pịa pepe ya bụ ife ndị anyị kpọ ha n'ime pi dere afụ rapụ ya bụ ife anyị kpọ ha befu den s ya bụ si afụ seme sekpọ sụma ya bụ ife ndị anyị kpọ ha befu den shi afụ shaloma shigam ya bụ ife ndị amụ ha na ndị akpọ ha n'ime shi den ti afụ tụtụ tụma tụntụ teme ife akpọ ha na ti bụ den ulu utulu ukwe ufoyi ife akpọ ha na afụ ụtụtụ ụlọ ife akpọ ha befu den wee afụ wama wanụ ife ndị akpọ ha na den wai yi afụ yo yalima yali yadịma ife ndị akpọ ha na yi den nke zi afụ zụma zulu ya bụ ife ndị akpọ ha na zi asị na anyị amaghị ike kwụsị ife okwu anyị kere ike kpọpụ ha na ime abịdị ọnụ Igbo wee shike mana ife ike nyere anyị aka Chineke onye bụ na inwe Baịbụl Igbo
inwe Baịbụl Igbo ya agwa be mụ ha ọtụtụ ife na ime ndị kenye ya aka wee kpụpụ ha okwu ndị ọzọ. Then ịgwụsịa Baịbụl Igbo onwe novel akpọrọ ya bụ ife ndị anyị ma ndị enyere anyị aka bụ ịgwụ Baịbụl ebe ka esefụ ọnụ Igbo ndị taa mkpọrọ dị fụ n'ime. Then onwe novel ndị Igbo desi agwụ maka ime wee atụtụ ọnụ Igbo n'ime oyibo wee dị ka ụzọ kwe ha ọfụma. Then onwezikwa akwụkwọ ọnụ Igbo ndị rere agwụwa ebe isi agwụwa bụ onye aka kpụpụ ha okwu ndị ọzọ dị iche iche nke bụ ife ya bara anyị uru na ọmụmụ ife ọnụ Igbo nke. This is where we turn to English version to make it easier for our children. You see, in the last episode we started word formation. That word formation we started. That word formation. Yes, the word formation. We started with KP. KP is pay. We Boma, and we stopped there. We went to KW, which is square. We had Kwado, Kudo, and so on. And we went further to study Le, Loma, Laho, Lale. These are some of the words we can form from L. Then Me, Mo, Manjo, Monayo, Maya, Diabukwa. These are words that we can form from M or Me, Ne, Nonso, Nodo. These are some words we can form from there. Then we have Ngara. Then NY is Nye, followed Nyado, Nyama. These are some words we can form from NY, which is Nye. Nwe is NW, Wandu, Maka, and so on. These are the words we can form from them. They have Okeleke, Oyibo, Okeke, and so on. These are words we can form from O. They will have Oka, Afia, Odo, Oha, and so on. These are some words we can also form from O. Then we have Pe, Papa, Pia, Pepe. These are words we can as well form from P. Then we have R, we have Rapu. We can form it from R. Then S has Seme, Sekbo, Soma. These are some of the words we can form from S. Then we have SH, which is She, Shala, Shaloma, Shala. And things like that. These are some words we can form from She. Then we talk of T, Toto, Toma, Tuntu, Teme. These are the words we can form from T. Then U, we have Ulu, Utulu, Ukwe, and so on. These are words we can form from U. Then we have O, Ototo, Ola. Where from U. Then we have W, Wa, Wama, Wano. These are words we can form. These are some of the words we can form from. Then we have Y, Yo, Yarema, Yade, Yadema. These are some words we can form from Y. Then we have Z, Zoma, Zu, Zulu, and so on. These are some words we can form from Z. So we said that we cannot exhaust all the words we can form from Igbo alphabets. We cannot exhaust them. Read the Igbo Bible and get more of them. Read novels that are Igbo authors and read Igbo novels. When you read all these source materials, your knowledge will expand. You'll be able to increase your word power. There's no way you can learn Igbo perfectly without reading the Igbo Bible. And you cannot read Igbo Bible if you don't understand the alphabet. So I hope we will do well to acquire Igbo Bible. Or you start with the translation. That will do us a lot of good. Next lesson, we are going to start with what? After we have understood Ekpo Oku, that is word formation. The next thing the next video will be on pronunciation of Igbo names or Igbo words. That will be the next edition that will come our way.